You know what, Akuko Mgbe Ebigebi. Yes. Akuko Diebu. Eburezi n'ndịghị njọ merecha. Ebe kpọpụ onye n'oge. Ụgbọgbara tiri puku abụọ. Ọ gara okporo ụzọ ka ọ mara. Ebe ọ hụrụ agụụ n'ihi mmehie. Ebukwere ya edu ekele. Ịnụ ya eze n'eze. Ọ dịghị m ọka ya mee. Ejima ebukwuru ya bụ ekele ọma. Anyị mee ya eze. Ụtarị bịara nye ya gwụrụ m ya. Ụba mara ya ya sọrọ m njọ. Ọ gụrụ agụgụ n'ihi mmehie. Ndị kwere ya si eme. Tiwenu ya eze n'eze. Onye nwe m ọka ya mee. Ngwenu ka igbukuru ya bụ ekele ọma. Eyi ka ime ya eze. Hey! Testing the mic. Honorable. Ihe jekpọ gị onye m abụọ Chukwu. Ị na-eleta m onye nleta. Ihe ndozi nọ n'agụrụ n'ime obodo. Agụrụ anaghị egbu m ọnụma. Ọnụ geregere onye bụ ụgbọ adịghị agwọtali. Warutu morutu ideme chime. Unaku gimaraba chema. Adama de ama. Hey, chima anama. Chima anama. Onemba bota anama. Hezele chima anama. Hey. Leta nigi, leta. When those who know na guru ni mo bodo, simi Chris, Haguru anage wani anama. Ono geregero ne bugwa diga kwachali. Waruti moruti bemo chukwo. Unaku gijure jubo anama. Onye mane de anama. Werana gile chigova. Werana gile odebube. Werana gile odebube. Werana gile bejiwa. Werana gile odebube. Werana gile chigova. Werana gile odebube. Sigi werana gile odebube. Werana gile odebube. Lekine ne chigova. Omuru ne dubube. Werana gile odebube. Onyemuwe. Werana gile. Werana gile. Hip, hip, hip. Amen. Kwano ode abube. Sigi kwano ode abube. Sigi wela nagile. Wela nagile. Wela nagile. Wela nagile. Wela nagile. Lekine no jigova. Hema wole nuwe. Wela nagile. Ode abube. Hi. Hello, sir. Yes. Emani Sabiagono. Anyway, mama. Ebaboni gorom nana biakuve mo bummeri. Anyway, mama. Ebaboni gorom nana biakuve mo bummeri.
Chimonu, the Baboni who right now, the Bubani, Bumberi, Adiwe, Mama, the Baboni who right now, the Bubani, Bumberi. On your level. Let's go there. Okwani na maro niremo na kanji gobeni do ewu obe ne yemo chiko na ede Wadugwe Ozoni na maro niremo na kanji gobeni do ewu obe ne yemo chiko na ede You were a woman in the Simona Bani Mama. As it is, you were a woman in the Simona Bani Mama. Oh, we were in the go where the name of the Pastor Stephen and then Ayakiba Odogu Abianaro Chifani Yes sir Yes Yes, I can yes, Tukuna Madogalanya, Dekano Tukuna Buni Mane Nubiali. Why you're the man, Turugi Mammo Onyadi Kagina Lua, chicken and your baby, chicken and your baby. What you told me, I guess you're not gonna guitar. Oh, yeah, oh, yeah. Well, it's a download. Oh, yeah, can it make a giant? Yeah, get it. You need my home. Oh, yeah, get it. Obinigwe kato biana nyekele gichuku Onye nani ya nadi ebi Achubaraku wezo mweni Moneli mo Amatula nima Ojigiji peneluwa Oji meleze gabulili ese Onobuo Oji meleze gabulili ese Onobume Nani gine bunyenu Onobuo Simitonu wa manakene itukwo Nasi nifine mele ya no kalela kali Onye were gi were muo Onye jikwa gi jife Nani gi baramba ne sopu neloa Hey Nimegi kamba baworo Wati yoga Ekwela Kiere memo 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 Nenu wachukwo Kiere memo Kiere memo Omuni wabenye nenele Ikana moti Kone doji mama nenele Chuku Kiere memo Shibara
na-edu ya na lo onye mara gị nwere ife onye jikwa gị ji fe odumeje na ọdụmala odumala odumeje odumala odumeje odumala odumeje odumala odumeje odumala iyo yo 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 idumeje idumeje olisadalo tukidumeje odumeje odumala. Hallelujah. Batineke onye na-edu n'azụ mama imeela aya justice nwoke ọma dawele makiri gagwuna m ọ dịghị ya nwere nke nwere naanị gị bụ mmụọ na-eli mmụọ Chukwu naanị gị bụ onye na-enye nke Chukwu odubiga ma omelazụ Chukwu ọbati hadio Chukwu chinkesa jusu Chukwu obodo igbo ogbenye enu Chukwu mmụọ na-eli oke aja Chukwu na-agị gị chiri eze chi anwụ ọnwụ on sea ayo kanimi nego papa kanimi nego dego yo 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 yo. Let's go there. All right, we're gonna be welcoming the ministry of I Need a Miracle on stage. Ice. Ihe anyị na-eme bụ testing ka anyị ka na-eme. Ọ bụ na ngosi egwu ugbu a anyị ga-asa ahụ ndị na-eri nne ga rie nne. God bless you. Kikaguru mmiri na-agụ nwele. Otu aka gụrụ